Cabo Ematu for TV. Igbo ekene mono. Igbo mamano. Igbo mamano. Igbo ekene mono. Biko awo na ihe awo your first time oge easy na-abịa na this channel. Anabata m unu ebe o buru ibu. Asị m unu nnọọ. Ana m ekenekwa n'ụzọ pụrụ iche mago my loyal subscribers and viewers. Aha m bụ Ogu Emmanuel nke Ematu for TV. Anabata m onye ọbụla na ihe omume anyị n'ụbọchị nke taa. Asị m unu nnọọ. Una welcome. Biko tutu anyị ebido, unu echefukwana subscribe to Ematu for TV. Ematu for TV channel anyị nọkwa na Facebook. Ọ ga-amasị anyị ka unu kesasịa vidio a. Kesasịa ya nye send eto ndị enyi, ndị ikwu na ibe, even ndị enemies. Onwe onye ma ihe ga-eme echi. Situation nwere ike change. Biko ọ ga-amasịkwa anyị ka unu comment ya. Press the notification bell. Ka ọ ga-awụ mgbe ọbụla anyị nwere vidio ọhụrụ, unu ga-eso na ndị izi ga-amatanụ. Dịka anyị na-esi otu a eme ụbọchị Monde ọbụla, anyị na-enwewe new videos every Monday. Biko ka anyị gaa na isiokwu anyị n'ụbọchị nke taa. Kedu ihe bụ isiokwu anyị n'ụbọchị nke taa? Ihe anyị chọrọ ikwu maka ya wụ ụzọ ihe 20 nwere ike igbu gị ngwa ngwa, ma ọ nwere ike igbu nwoke ngwa ngwa. Ka isi otu a wee tinyegodi ya. Abịa ihe dịka na obodo ma ọ community anyị nọ n'ime ya n'ụbọchị nke taa. O nweghị onye na-amaghị na ụmụ nwoke lụrụ nwaanyị. Ọ na agụọ ha ọnụ, statistically agụọ ha ọnụ, n'ime 100%, 80% ma 85% na-ebu ụzọ anwụ tutu nwunye ha. Ọgwụkwa na anyị na-ekpe ekpere ka ndị lụrụ nwaanyị ka nwunye ha na-anwụ. Kama anyị na-achọ ịkọwa na dị otu ụmụ nwoke si etipịa by the day, otu ụmụ nwoke si agbada ịmago na per second billing. Ọ dị egwu. Ọ ya onye anyị na-achọ ka anyị manye ọnụ n'ụbọchị nke taa. N'agbanyeghị ihe anyị na-eme taa, ihe anyị chọrọ i-discuss taa, ọ gbasakarị, o jighị ike gbasa ndị ji so much money, kama ọ ndị anọ na etiti, ndị bekee kpọọ middle income earners, ma ọkwanụ ndị na struggle ịmago na the society to survive, na-achọ ka ha stay afloat. Ọ ya bụ ndị anyị chọrọ ka anyị treat their matter n'ụbọchị nke taa. Ile anya, ụmụ nwoke na-agba mbọ ịchọ otu ha nwere ike isi wee wepụta isi ha na ọnọdụ ọjọọ a obodo anyị nọ n'ụbọchị nke taa. Ha na-achọ shortcut, ma ọrụ ndị bekee, kedu otu e nwere ike isi wee mee ihe a ka o wee kwe wee kpokọọ. Ọ bụ eziokwu na oge ụfọdụ ama m na duto ịmago mmadụ amaghị ihe o nwere ike ime ma ọwa aka nri na aka ekpe nwere, and abịakwuo ile ụdị aghụghọ ma ọ corruption dị n'etiti ndị na-achị anyị. Ọ bịa so mee o metụta n'ogbenye, o metụta ndị a na-agba mbọ n'obodo ka ha nwere ike survive, ka ha nwere ike take care of their family very well. Ụmụ nwoke mgbe ọbụla a na-echekwa nnọọ kedu otu e nwere ike isi wee bie ndụ a, lụọ di na nwunye a, wụrụ family man, emechazie ka isoro wee rie mkpụrụ osisi nke so na mbọ nke ịgbapụtara. Ọ ya bụ dimentin, ọ ya bụ isiokwu anyị na-ekwu n'ụbọchị nke taa. Ọ bụ eziokwu
eme ụfọdụ mmadụ na-ekwu na ekere ọrụ eke mana amaghị m n'otu esi kee ọrụ a, amaghị m fọmụla eji kee ọrụ a. Akwụkwọ na uche m ọ dị nke otu esi kee ọrụ ekecha ya, onwe ndị bute saịdị salad na ihe dị mma, ọ dị nke onwe ndị butere saịdị da n'aja, that is na fọmụla ma ratio eji wee kee ọrụ a. Somebody kwesịrị ịkọwara ịmata ufe ọfụma otu esi fọmụla eji kee ọrụ a. Nka na-agụ isi achọrọ m ịghọta kedu fọmụla eji kee ọrụ a na-asị na ekere ọrụ eke. Ama m na ekere ọrụ eke, mana ihe m na-achọ ịkọwa bụ na abalansị gị ọrụ a ka o wee kwa ekpokọ nwụọ. Ọgwụkwa n'uche m si kegharịa ọrụ a ka udo wee nwee ike ịdị. Eziokwu, e nwere ndị dị single ma ọ ndị bekee, that is dịka nwoke nọnụ ọlụbeghị nwaanyị ma nwaanyị nọ n'ọlụbeghị nwoke, mana mpaghara nke ebe anyị na-aga eziokwu nwere ndị ga-adị single ha adị happy, mana onye nụziri nwaanyị o mere ihe ọjọọ esi ka ya lụọ nwaanyị ka ya chọta onye na ya na-abụghị ebi ka ndụ a nwee ike itetu aka. Ama m onye ahụ ihe ọjọọ ka o mere. Onye nna ada ajụ onwe m oge ụfọdụ, ụfọdụ marriages ma relationship anyị na-aba n'ime ọkachasị na saịdị nke nwoke ịbịa sị ka ya decide asị na ya chọrọ ịlụ nwaanyị, na-ajụ echekwa m mawa ezigbo ihe, maka na ama m n'ihe ekwesịghị ịwụ mmadụ ịkpachapụ anya ji aka gbuo onwe ma mmadụ esi ka ya gaa na suicide mission. Marriage ahụghị mmadụ gaa na suicide mission, kama ọwụ society anyị nọ n'ime, gọọmenti anyị nọ n'ime, ndị na-achị anyị achị dịka otu ha si wee ghatọkọ ihe niile. Ọ dịzie ka onwe ndị nọ dupụtara ibe ha ụwa, ọ dịka onwe ndị nọ na-ada egbutenwu ihe a na-eri. Ofu enyi nwoke si na ya na-enyekwanụ marriage enyo na ihe a dị ya ka ọwa ọnya, ọ dị ya ka ọwa trap. Ihe ọ nọ na-ajụ m na mgbakọ ihe ọfụma na kedu otu mmadụ ga-esi banye na this marriage institution ka ọ baara family uru, ka family bakwa anụ ya nwe uru. Ọ dịzị ka onye ọkpachapụrụ anya ije were suicide certificate. Ọgwụkwa na nwunye ma ọ ụmụ ya ma ọ ihe a mere ya, kama na otu ọnọdụ siri dị n'ụbọchị nke taa ma otu ihe si dị n'oge ugbu anyị nọ. Eche m na anyị bịara n'udo, ụmụ nwoke bịara n'udo, na-adịkwa ama emeghị m vidiyo a iji wee kagbuo ụmụ nwaanyị. Ọ bụghị my intention, kama ihe anyị na-ediscuss n'ụbọchị nke taa otu ihe gbasara family life na ọnọdụ a na ugbu a si gbasata ụmụ nwoke and otu ụmụ nwoke si anata mpụta ya, that is otu ụmụ nwoke si receive the consequence out of otu obodo na otu family si dị n'ụbọchị nke taa. Ada ama emeghị m vidiyo a ka o tinye onwe onye chọrọ ịlụ nwaanyị ma onye chọrọ ime di na nwunye ka ụjọ bịa tụọ ya, kama emere m vidiyo a ka onye ọbụla nwee ike ịmụta ihe na ya mara otu anyị nwere ike isi wee dozie aka. Ọ bụrụ otu anyị si eche echiche ma ọkwa na otu anyị si azọpụ ụkwụ anyị, ka anyị mara otu anyị ga-esi zọpụ ụkwụ a mee ya ka o nwee ike ịdịrị anyị mma, ka ụmụ nwoke nwekwana ike last long na this marriage institution. Maka na akụkọ a na-akọ pe daily basis ọ dị egwu. Oge ụfọdụ ịhụ na nwoke nọkọta were iwe pịa ma ọ mabụrụ nwunye ya si na geda atụ ya throwing. Oge ụfọdụ were weapon ma were aka na-akụ. Ihe ndị a adịghị mma. Ihe ndị a adịghị mma. Eziokwu asị na onwe onye mere ibi ya, mana ọ dị nka ụfọdụ mmadụ efighị isi a na-abụ na ụfọdụ mmadụ ọkpachapụ aga anya na-eme ibe ha. Icheke the number of ụmụ nwoke ji nwaanyị ma ọ nọ na family. Icheke numbers ha ji anwụ, otu ha si anwụ. Onye gị na afụcha
ihe dịka ụnyaahụ ma echi gara aga ijuzi esi the next day asị gị na ọkwa n'abalị ka o fere aka even okwu otu ya ga-esi nye ka a na-ekwu ihe a. The numbers dị too high, the statistics dị too alarming. Bikonu kedu uche nwere ike isi mee ihe a ka ọ baa? Ehuge onye takwa n'ahụ kwesịrị iri uru, onye ọbụla tara ahụ kwesịrị iri uru. So n'ime vidiyo a anyị na-treat na this Ima24 TV, ihe anyị chọrọ ka anyị gbakọ, ka anyị tụlee kedu ihe so ebute ọnwụ ike ụmụ nwanyị, ọnwụ ike ụmụ nwoke, family men. Ke ihe na-egbukarị ha, ke ihe na-ebute ha obi mmapụ, kedu ihe na-ebutere ha echeta anọ na-eru uju, echeta udo agaghị adịkwa na ndụ nwoke. Oge ụfọdụ nwoke ruo o jee naba n'ime bọtụl, ụfọdụ esi na siga, maka a sị na mkpụrụ obi ọwụna na-ekweghị nchegharị a ga-eji ọkụ wee tipịa ya. So ụfọdụ akpachapụ anya si na ebe ọwụ na ọnọdụ achọghị ịgbanwe, obi ekwana achọghị ịgbanwe, ka ya were ọkụ siga nyere obi aka by fire by force. So na vidiyo a anyị chọrọ discuss, anyị chọrọ ikwu okwu gbasara ụzọ ihe 20 nwere ike iso ihe a n'uche nke m, ama maka ndị ọzọ, ihe a uche nke Ima24, ụzọ ihe 20 nwere ike iso na-akọ ọsụrụ nwoke ọnwụ ike, ọkachasị ụmụ nwoke ndị na-ejighị so much money. Ọ ya ka anyị chọọ ikwu na vidiyo a, ọ ya ka anyị chọọ ikwu n'ụbọchị nke taa. Nke mbụ, ka m bido otu a. Daddy biko ị na-alọta zụta m recharge card. Mmadụ ịzụta nwunye recharge card enwekwa ihe ọjọọ wụọ ma asị m kwuo. Nke abụọ, ị nwere ike ọwụ na ị ka nọ n'ụlọ ọrụ maọbụ ebe ị na-azụ ahịa, ekwentị ga mgbịrịgba ya akụọ, maka ịhụgodu nọmba nwunye gị, obi amapụ gị. Mmadụ kwesịrị ịgwa gị na bil ka a na-achọ irelizi ihe. So nke abụọ awụrụ gịnị? Akpọla gị na fon. Nna daddy since otu epụkwara ụmụaka ma ọkwa na Chinedu ma ọ John ahụ ọkụ jisi ike, otu a ka a na-amụ ya mmiri n'ahụ. Nke atọ awụrụ gịnị? Ụgwọ na-emekwana expire, landlord bịa chekie gị. Nke anọ, enwesikwa fuel dị na generator, fuel agwụla. Nke ise awụrụ onye nkụzi, nwata nwaanyị onye nkụzi na-akụziri ụmụaka lesson, na-abịa eme ha lesson n'ụlọ. Ọ bịakwana ka akwụkwọ ya ụgwọ maka lesson ndị nke o mere eme. Nke ise, gas anyị ji esi ihe, gas cylinder ọ gwụkwalanụ. Ozugbo ahụ ịzọpụrụ ụkwụ si n'ụlọ pụọ, ọ mgbe gas jiri wee gwụ. Nke ise ahụrụ gịnị? Biko ọwụ na ị na-alọta, daddy ọwụ na ị na-alọta, gote bread, gote milk, gote toilet roll, ma ọ na ị na-abata, ma ị gbara aka ahịa ma ị gbaghị aka ahịa, ma akwụghị salary ma akwụghị salary. Asịkwa m na nwoke ekwesịghị ime ihe ndị a, kama na otu ụbọchị siri wee jaghasie eze, otu ụbọchị siri wee fụọ mọzụ na-achọ onye ọ na-etitu n'ala, ka m ji wee na-ekwu ihe a. Nke asatọ awụrụ gịnị? Ụmụaka gaa skuul, ụmụazị a gaa skuul, achụachikwa ha azụ. Ọ gịnị mere? School fees, ụgwọ akwụkwọ, akwụbeghị ụgwọ akwụkwọ. Nwoke ka a na-apakịrị edewe. Ọ dị egwu, ọ dị egwu. Ya na-eme adịghị izi, ya na-eme adịghị izi atọ. Nke ite naanị,
Papa Emeka, echefukwa m ịgwa gị na ewetara ụgwọ ọkụ, ewetara electricity bill yesterday, ụnyaahụ ma echi gara aga, ewetara electricity bill. Nke iri, biko ma ihe ị ga-eme gbasara school uniform ụmụaka ọ ṅachasịala, ma akwa ha na-eji ya nọ n'ụlọ ma nke eji apụ apụ, imerime n'ime ha adọkasịala, ọtụtụ n'ime ha aṅachasịala. Kedu ihe a ga-eme gbasara akwa? Kedu ihe a ga-eme gbasara school uniform ụmụaka? Nke iri na ofu, ahụrụ gịnị? Uncle John o si village lọta na mgbede a, mgbe ọ bịa leta mụ na ụmụaka, o nwekwa ozi o wetara. Ọ sị na sizie gị na mama ejighị ahụ, and ọ dị very serious, na mama neediri attention, ọ neediri ka a bịa lebara ya anya. Ọ bụrụ ibu ya gaa ụlọ ọgwụ, eburu ya gaa ụlọ ọgwụ ozugbo ozugbo ka a mara ihe otu a nwere ike isi wee zọta ndụ ya. Nke iri na abụọ, ahụrụ gịnị? Na fridge, the refrigerator, na ọ kwụsịkwara ịrụ ọrụ since yesterday. Fridge adaalụzi ọrụ. Nke iri atọ ahụrụ na onye mekanik bịa chekie gị. Onye mekanik ọ bịa chekie gị ugboro abụọ n'ụtụtụ. Nke iri na anọ, ahụ gịnị? Ehuru osikapa na agwa, rice and beans, nke anyị na-eri ugbu a. Ọkwa last cup ka anyị na-eri ihe a. Last cup ka anyị na-eri ihe a, ma maka echi o. Mana ọ last cup nke hụrụ anyị misiri na onwe ezikwa, ọkwa last cup ka anyị na-eri. Nke iri na ise, ahụrụ gịnị? Adịkwa ama DSTV o tegokwa kwụsịrị ọrụ, ọ da arụzi ọrụ. Nke iri na isii, ahụrụkwanụ gịnị? Nke iri na isii, eziokwu, ahụkwa nke ọnọdụ siri dị, mana ọwụ ya mere m ji aga ma ekwukwa otu o siri wee dị. N'ụlọ a, o tekwala ọnụ, ma o teela m metụdara ice cream ọnụ. Ada akọtazi akụkọ Mr. Biggs ma ọ Tantalizer. O tego mbụ ọnụ keeki. Ada akọzi akụkọ nke ahụ. Nke iri na ise, ọwụ gịnị? James wụrụ nwa gị nwoke, o sikwa na skuulu kpọọ. Ọ sị na ihe oriri na ihe ọṅụṅụ ya, ịmago provision o ji anọ na skuulu, na o tipịala, na ọ gbadago. Nwekwa na ụfọdụ ụgwọ ndị ekegasịrị ha na skuulu o kwesịrị ịkwụ, na ụfọdụ akwụkwọ e wetara na skuulu ha ga-azụ, onwebe nke ya zụrụ. Nke iri na asatọ, kedu ihe ọwụ? Makwa na anyị traịrị otu anyị nwere ike mee emume ala, anyị kwere akwe gbaa ya kwee, mana jeneretọ ekweghị ịrụ ọrụ, o kweghị start. Ụlọ esokwara m achị maka na ụnụ amaghị angụl m si abịa, ụnụ amaghị ebe m si abịa, ụnụ eso na m achị, mana ka ọ jụgodo oyi. Nke iri na ite naanị, kedu ihe ọwụ? Quantity garị dị n'ụlọ a n'abalị a agaghị ezuru ụmụaka, ka ọ fọzikwa nke mụ na gị, ọ ga-ezukwara ụmụaka. Mana nke iri abụọ na abụọ, ọnọdụ ka ajụjụ, a sị nka njụọ, ka ihe ụgwọ ọnwa a na-akwụ gị n'ebe ị na-arụ ọrụ? Kedu ihe ụdịka ego one ị na-enweta n'ebe ị na-azụ ahịa, ma otu isi azụ ahịa gị? Ajụjụ ndị a ọwụkwa nwoke niile nwere ike ịstand ya,
ihe ndị a dị ka temptation, ihe a dị ka ọwa attack, ihe a dị ka ụmụ ihe ndị ihe a m na-ekwu ugbu a itinyere ya ụzọ ihe 20 ngụpụta. Ọ dị ka ha nọ na meeting ka ha gbuo karịa Okoye, ha nọ na meeting ka ha gbuo karịa Dike. But Dike ga-survive, Dike ga-agba mbọ otu o nwere ike isi gbaa mbọ. Kekwana ihe mmadụ ga-eme apụta ga-apụta na ụmụ going back o. Kama ofu ya na-ada agwụzi m ike wụ na after ịmago based on ebutu agbakọ ị gaa ihe dịka na nke dọkịta ka ọ tụgoro gị plọm ma ka o chekee gị ma kedu ihe na-eme iji nabeda arahụ ụda adịghị na ndụ gị. Ịdị ka onye ndị Boko ji egbe na mgbọ na-achụgharị up and down. Kedu ihe ọ bụ? Onye dibịa konjọ omezikọgbuo ọgwa gị na ihe ahụ high BP. But the truth of the matter, you need the doctor ịgwa gị ihe na-eme gị. Oh, you need the doctor ịgwa gị ihe na-eme gị. Actually, ọwụ na high BP na-enye gị high blood pressure na-enye gị nsogbu. But you need the doctor ịgwa gị ụmụ ihe ndị a wee ihe ga meeting against you were high blood pressure tii na ndụ gị ka o nwee ike ibutu gị. Agbachakwa mbọ niile ha na-agba, Okoye try ihe niile ha na-try ka o nwee ike survive ije a. Upon that kwa aba na ime ụlọ ebe mago asị aba n'ime ụlọ na ụdị ka ịba Jerusalem, ịghọtala mago based on ebe dị na Ghana madam na-ekonja mago na-put one or two things together, ịghọtala. Ịbịakwa ebe a na-asị gị daddy wenite aka, asị gị hada ọpọnụ ibu niile Okoye bụ ị na-agba mbọ hada ka m gwakwa unu nke na-eme eme hada o gbugokwa ụmụ nwoke nọ na marriage, o gbugokwa ụmụ nwoke na-alụ nwaanyị more than Ebola, COVID-19 na malaria combined together. Daddy hada emegide ihe a chain ekopụ. Ọ ya na onye gị na-akpacha nkata na yesterday evening na-epụtazi in the morning na-efukwa ya again. So ị na-eme respect madam pụta in the morning ọ sị gị na aka ya so onto daddy hada ama m na unu ghọta ihe m na-ekwu maka m ji sense some of these things ama m na ụmụaka nwere ike iso na watch ihe a. So biko ihe m na-ekwu ụmụ nwoke oge ụfọdụ kwa na anyị need appreciation, anyị need ka ejitu ha idea totu anyị ike. Daddy ị na-agbalị eziokwu ahụgo m otu ọnọdụ siri dị ahụghị fault gị. Biko tutu nchefuo unu echefukwana subscribe to Imatu4 TV YouTube channel. When the video o nwere many people ọ ga-abara uru, tụsasịa na ya, share na ya. Onwekwana otu anyị si mee video a ma ya emetere ma ya emete gị, gaa na comment section mee ka anyị mara. Anyị nọkwa na Facebook, gaa na Facebook gaa like ya na anyị, click ya like. O nweghị ihe anyị mere, click ya no like kwanụ biko nụ ndị nke m. Chai! Unu ruo dị ya, unu ewere idea, click ya like. Subscribe ọ na anyị. Oge ugbu a Monday ọzọ na-abịanụ, unu ga-enwetakwa ihe omume anyị nke anyị nwere maka gị iji mee gị obi ụtọ, iji mee ka ịmụta one or two things, ọ iji chetara gị maka onwe onye ma ihe niile. Igbo ekene m unu, Igbo ndewonu, ọ ka wụkwa nwanne unu, ikwu unu, enyi unu, Ogu Emmanuel nke Imatu4 TV.
ka emesịa nụ. Bye bye nụ.